Hello, my name is Ifeka Uwechia, son of Akune M.O.R. Uwechia and grandson of Uwechia, Onya of Isiokweze Chima, Onitsha. In my earlier 110 Onitsha words of wisdom, I accidentally repeated some of them. I am now issuing a new version to remove the repeated ones, thereby bringing the total to 88. Thank you. Anụ solu nwa enwe ọmaji aka ụgbọ ndị ntụ onye melite iyi na-atụla amụma egwu egwuara atụ afọ obulu ụzọ ka eduwe nwa ọgaranya ka ọ naba ugwudo ndịdado efi na-enwere ọdụdụ chie na-achụli ejiji mmiri ama evi n'anya ọkụkọ rafụ kwọmkwọm o welụzi aga ịzụ ụmụ ya agwọ si na ife ya jiri wee nwe ụkwụ na aka maka na ọ bụ na ụkwụ etinyere ya n'okwu aka etinye ya n'okwu anụ gba aja ọsọ agba anya aja egbe ikenye nwe ọjị ndụ bụla apali onye ile ekwolu anụ ejikwa ozu na-agụ ma ị yaba edere ọkwọdụ ike a na-afọlụ mbụlụ na ụkpa akịdị ama oke ụkwụ na-aga walawala anya na-aga walawala na-esie onye kwere ife otu kwuru ọ na-agboo onye na-amara elu ụwa jebe n'ụgbọ ọkwe onye ma echi dibịa na-agwa otolo ọ debere ike na-ebe ọkwa enu ntụrụ wetalụ dibịa ogbu ebunu o ruburu awụrụ isi aba anya ọfịa abụrụ m iko na-ejebe ụdụ nye nka nselụ amarụ na ọ bụ ego ọgwanye na-anọ ka arụ adịrị ya eke etie anya m avụ ntị ọchụ ọkụkọ nwe ada onye kwue na ife sọrọ ụsọ okwue ka o si asọ achụkọta nwaanyị achụbịa n'ụlọ ọma eju na ọkpụrụ ikiliki ọnwụ amadike okilikili bụ ije agwọ nkịta si onye nye atụrụ ọcha ewechighalie gị maka na ntukwu amalụ gị arụ bịanụlụ nwa m na ife nasịa na nwanne amana isi ọkụ elụlụ ụka ba mmụọ ntụ nri ụmụ eze arọlị ọkpala afụ nke olili ọfụ nke ọtọrọ ọsụsụ ọmakala onye ọ na-akpọchie ọjọkala onye ọ na-akpọchie gbata abụrụ ọgụ ọbụla ọnwụ ebe isi penata ka udo si eru ifele mere onye ori ka o mere ụmụnne ya onye nụba nwaanyị araba ọmụta ikpe ụgbọ uchichi osisi eji wee kpee esu na esu na ayị ozu na iyi ebe ọnwụ na-egbu eze ka m ji mara na ọnwụ ede eli ego ncha agbọrọ ga-echulili iyi mgbele niile makpu amakpu mana anyị amarọ nke afọ na-alụ mgbadanyụa ka enyi ike awarụ ya agadi nwaanyị ekunyere nwa ọsị na enwere eze ekunyere ya nwa ka ọ tagbuo dibịa ọnwụ ofeka ọnwụ onye ndidi na-eli azụ ukpo onye egbuna m ma onye eronalụ m ndeli dị egwu onye nwere ogugu iyi ọzọ na-egbue onye kpatala nkụ arụrụ si ngwele bịalịa ụlọ ọnwụ ebe ọkụkụ si na nwa mmiri abụrụ ife nyanyụa aka ekpe ekpulu ewu ọ na-azụ nekwa abụ m na ajị adịrị ya o ji ọsọ agbakwu ọgụ amara na ọgụ bụ ọnwụ ọ bụrụ na igburo ngwele nwere ọdụ na-abụ tata echi niile nke nwere ọdụ ite apụta ịta amalụ n'isi ma ọ bụrụ na ị zerọrọ ụbụrụ m nkoli ịta n'ike mma ezekwalụ nsị iteta ụlọ a n'ụtụtụ ma ọkụkụ chụba ya ọsọ gbanaba maka na ịmara ma ọkụkụ epula ọzọ na anyasị ọ bụrụ inye enwe mmanya na iko bụ nsogbu ife bụ nsogbu bụ ka ị ga-esi wee natakwa enwe iko ma ọ lasịa mmanya enu ụwa bụ ọlụlị ebe ọbụla mgbọdalụ ya bụrụ n'iru ọgụ chaka ada akọ na mbụbọ dị ochi ife nkwụ gbatalụ erue afọ ụka emelụ eme ka afọ ọsọ mgbada bụ n'ugwu
enyinye aka mgbara enye aka, onye bute ibi ọtọ n'olu, isi mkpi balụ na akpa mkpi, ọkụkọ ebere ebe onyụọ olu akpana.